Happy Sunday. Happy Sunday to you all. Emada ama. Okay. Oh, gwalia o. Akwa ife na gbala eba. Can switch a network n'oge to avoid stories that touch. Yeah. Blessed Agobandieze Gineka. What if a Kalichuku? Oh? What if a Kalichuku? Isaac Omasi. Omasi Vanchanin. Office Vancha. Margaret Sugar. Onoma Onyema. JP. Emma Potter. See the Berry Joseph. Paul Clement na Hong Kong. Kaya na one more. Obi Victor, Avome, happy Sunday. Tanri Harika. Na ave yo kwa vai. Na go bodelo elo potaka nka. Ha ndi Igbo. Ai na. Nka ndi Tanganyika ka ndi. Osuku ka ifede bena wali. Yere ba apaka. Apaka. Ha ba ko ke la fo ba etikida. Hey, oh my God. Osuku na ora na ba ku Easter ta. Una na-eme nite na ndị na-agba Easter gbalụ na Easter na una ama agbala Easter. Gbalụ na Easter na ajisi Mr. Amalụ nọ na ibe na-ebe n'imi na-ebe n'imi. O nwere onye anyị fụ vidio ya taa na ọ bụrụ na onye a na-eke eko. Yeah, they cake. I not just case yeah, Ebunagia na buy. Na for the guy, many pictures and I be miss many things I name. No, they are fine at Tagas every teach, I know. They find a face steady. We find my some of us Malian my for Amaro. Yeah, Makani, Mali, Amaro, Kayagaway, Karifi, me, many guys, Nolan Takul. Onye nke abịa gbanye n'ọkụta ọ bụrụ na onye nke asef ozigo na mmadụ na-apụgodo ife a na-ekwuzi na-abụ ka ebuna gị ya na be anyị ebe achi ibu na ya bụkwa the same place ya na-agwa gị prezidenti ndị Russia na-ekwu okwu n'isi ya prezidenti ndị Russia ekwu efe gbasara ndị be anyị ọ na-adị anyị ka egwuregwu a ga-akpa ego gbafuo chugide ego megide many things na abroad onye ọkabazi ike gwụ ya ọ ya tụ ya ma ọnwa accident VM ya achịkọrọ ya buru na-agba nke ebu na ya n'ụlọ ka eburu na ruo edebere ndị nọ n'ụlọ expenses gbaa onye ahụ dị ya ndị nọ n'ụlọ ada afụkwa real light ya ada afụkwa parking light ya anya sef ọsọ ufia na-agba n'enu afịa na-ada ụda n'obodo a afịa na-ada ụda n'enu kịta aghachili ya ka nkụ buru ya bunata agba o ji ekwu okwu adị ozi ọkpa anyị na-ama ọkwa anyị na-amụ ya for sake of ndị for sake of ụmụnne anyị ndị na-ada find bagasị onwe fa na situation ebụbọsị mpụta wee sị ọ bụ na o nwere onye gị nọ na South Africa ịma na ọ na-eko eko ịchọ ka akpọ na Nigeria mee ka mmalụ since ya anụbeghị m ozi until I know full video this morning ịbịa n'obodo a nna men kwuchiri akwuchi men ka nkụ nwere onye fụrụ ụzọ gwafa na onye ife anyị bụ deal with today Okpokpo Chapulet Aburo Okpokpo Okwukwe iyetago ị ga-afụ etu o si wee gbasa gị
oge anyị kwuru Okpokpo Chapulet doesn't mean not for the Catholic, it's for everyone. Okpokpo Chapulet Aburo Okpokpo Okwukwe n'ewe Igbo adịgo ka ọ ga-adị. Nnamdi Ụzọchukwu ka ife na-eme na Brazzaville ife Congo, the king Nnamani ka ife na-eme nwanne m Emi Vibes Chichi iyi egwu Sifas Peter Onyi Oliver that did Onyaliru this morning. Okpokpo Chapulet Aburo Okpokpo Okwukwe. O nwere oge Catholic Church na-anya. Catholic Church o nwere oge bụ na ịbịa n'ala Igbo Catholic Church a na-atụ ya egwu. Efu Catholic a na-atụ ya egwu, ọ na-adị ka ebe a ka Chukwu bi. Ọkwa alụsịa Catholic okpokpo na ụka a ga-alụ alụbịa alụsịa apụta n'iro bịa alụsịa tawa ọzọ ga-abụ ebe a ya na-akụ mgbịrịgba. Etu e ga-esi wee chọsịa adịtịnụ mma dozicha adịtịnụ nna epụtala idis egwu a na-atụ. So oge a ife eji ama ndị Katọlik ụmụ nwaanyị fa na-eke ịchafụ na-eto ogologo gbada ava n'ike ịghọtago. Etu a ndị sista si eke mana nke bara adị iche abịakwa kechi ebe a kechisie na-eti na agbada akpọ ya nke ndị Block Rosary Aburo Chapulet kponye ha ana o nwere ihe kpata eji wee chọpụta Block Rosary eji wee chọpụta ya bụ ka ụmụazị rapụ ịda ata ya ndị nke a matolitego akọla akụkọ ụmụazị na Fatima n'obodo 1792 were ya na-akọnyesịfa ụjọ na arụ ahụ abịazi ya na-aga. So onye jide ha na Chapulet ya okwukwe ezuo oke maka olue na senta olue na branch a na-akpọ ya ndị Katọlik senta ka a na-akpọ ya ka ọ branch oge Anglican na-akpọ branch ndị apa na-akpọ branch ma ndị brokoli bụ senta. So obuzi ọchịrị dị Chapulet n'aka na-aga efe ekụpụrụ ya ozugbo ịghọtago efe ekụpụrụ ya asị na ndị okwukwe Katọlik ndị okwukwe ọfanwa bụ ndị na-achị Katọlik na-achị Chapulet. So Chapulet a bịazi nọchizi anya many things. Ife onye ọbụla achị Chapulet enyere ya efe na ya abụọ Katọlik na adatakwa ntị ndị ata ha na-adị oke holy abịa nwee sista mgbe a. So abịazi ndị Katọlik na-afụta onwe ha na-abịa dị special until oge Chuzi mpụta ka ha nọ wee ghọtazi ihe ha na-ekwu. So ka anyị kwuo okwu gbasara ebe o si metụta nwa na-abụrụ ya Katọlik. O nwere a friend of yours ma ọkwa na family member ji ego na-emebe ọ nọkwata n'ọkwa amụ ya ama. So onye nke a duto na nwere ya na saịdị inwere n'okwukwe nwanne gị a na-anụ afịa ya anụ relaxzie. Inwere Abraham na nna ịma na onye ama achụmụgụ na company based on connection ihe niile a ị ga-emesịa ma na Okpokpo Chapulet Aburo Okpokpo Okwukwe ka m na-agwa gị because ịnyachakwa Chapulet gị niile a mesife niile a ị ga-emesịa chọpụta na nga nwee dapụta n'okwukwe dị very easy. So n'Igbo Chapulet n'aka eme a na ọnwụnwa ya anwata ndị ya anwakwaghị ya anwaghị. Otu a ka ọ dị na inwe nwanne ji ego inwelu friends ji ego inwelu bọọsụ gịnị ya dị connected this and that. Imesị ị ga-amalụ that na ọ bụrụ guarantee na ndị a ga-eli dị gị fine life. Ọ bụrụ guarantee oge a ka ị ga-ama na connections ahụ ife n'inwelu ịdị connected to na ọ bụrụ guarantee. They can fail you at any given time. They can fail you. Okpokpo afọ abụrụ ya ka eji wee jide aka like o nwere onye nwere mee comment dị anya na m na ntị ndị mmadụ wekọta onye mara onye nidi ka enyere aka ka nni dị na sa o nwere onye bịa wee sị n'ebe ahụ nsigodo ebe ahụ nsigongo na mụ na-enwere thousands of them ebe ahụ this and that. O kwuchara ya ụmụ ya jire takụl ya mụnwa nne ya achị ọchị achọghị m ịtakụl ya maka na ọ kwesịrị ịma na program a na-eme kịta
program a na-eme kịta nwere ike inene mmadụ niile na-ebe ifu na ndị Ọkịja na-ebe eru ọdụ 5 ịghọta so ọ bụ na ọka echeki bio na ịma na ọsọ ndị Ọkịja ga na-abịa na my program but fa na-abịara masị emena ịghọtago mana as long as ọ bụ program ndị Igbo ka a na-eme ha ga-agbasasị aka gbasa aka ife dị na-abụ reasoning etu anyị si reason gasị na be anyị ị ga-emecha nwanne m maka na so otu osikwu ya ka some people na-afịa na omenwalụ ndị be ha so that name alone enwere ike ndị ebe anyị na-efiri na that name na ekwesịrị iji at least nke anyị ha bịa ka ọ bụrụ ndị be ha ndị a ga-ege enye ị ga-emesịa malụ dat na onye anyị tụbara anya ya n'ebe a ka ị ga-esi o nwere ike ọ bụrụ ebe a ka ọ ga-esibe. That's why you don't rely on Ofiye, you don't rely on somebody, you don't rely on that boss, you don't rely on your mother, your father. Mba, you need to rely ebe a maka na ụwa ịnọ n'ime ife na-agbanwe, ọ na-agbanwe. Big name ahụ efuru abụrụ guarantee na ọ ga-esi efu. Ị ga-eme nke ị ga-eme asị nwoke, mee nke ị ga-eme asị mmadụ. A na-ekwu okwu Easter, ndị mmadụ anyị na-eme ekene onwe anyị happy Easter, happy Easter, happy Easter. No, mmasị na ma ana happy Easter ma wish mmadụ happy Easter kama o depend gị nwere ma ihe na ya gị nwere mmadụ ife na celebrate simple because the etu ọbụla isi check anya o make kwa sense in their own way for ndị ọ na-agalụ like mụ adịrọ m against that goddess of fertility. Adịrọ m against it because goddess bụ goddess and ebe a anyị nwe ife ọpụta so goddess anyị na-ekwu okwu eze nwaanyị mụrụ ọmụmụ anyị mụrụ ọmụmụ afọ ọgwụ ofufe ahụ ka anyị na-ekwu oge etu ndị si kwadote nke fa na-eme observe so ọ bụgodu na onye Greek na observe na reverence goddess of fertility na ọta ka ha debere sa mbọsị nke ha you no go stop me from witching them maka na ejekwa na mmụọ a na-aba achụ aja na mmadụ eje na mmụọ ụmụ mmụọ na-agbagakwa ya agbaga onye ka a na-achụ iri aja ya asị na onye aja gịnị ka ọ na-achụ aja ife dị one ka ọ na-achụ onye ka a na-ekwudunu ụbọchị dị one wetara aja akwa ọghọrọ mmụọ dị one akwa ndị ichie ebe ajụrụ ajụ kwenye efefe ajụ akwafa ncha tiri ọnụ n'okwu kwuo efe dị one kwuo efe dị one maka ebe a bụ na anyị nọ na mmadụ na-ekwu ana ihe na-ekwu ya n'ime anyị bụ mmụọ. Ọnụ mmadụ bụ ọnụ mmụọ na-atụlecha n'ime obi ọnụ wee kwupụta ihe mmadụ ewee nụ ya bụ na okwu ekwuru ekwu bụ obi afụrụ anya eje na be mmụọ a na-agbaghakwa ebe ọ bụ na anyị bụ mmadụ na-agbagha okwu gbagha ife dị aṅa ewetara aja dị aṅa ejụrụ ajụ maka ndị a na-ada alụdo aka n'anị ndị a na-alụdo aka n'anị ekwe ịma ekwe ayọghị enu ya ọga na-eju ịma ekwe etu a ka ọ dị na be mmụọ o nwere aja ị ga-eweta vasị na ama ewe ya onye a na-achụ aja n'isi ya na agbanye fim gị afụ ya live achụ aja mgbe ụfọdụ aja anyị chụrụ ama aga nwa mgbe ị ga-achụ aja ọma aga so otu a ọ dị na mmụọ na ofu anyị na-achụ aja ọnalụ mbọsị anyị chụọ aja nke anyị fanwazi na onwe fa na-analụkwu na saịdị fa maka na mgbe anyị kpọrọ 4 corners of the earth mmụọ niile dị represented ebe a so fa na-analụ aja afọ ofufo aja mkpọghe ụzọ aja ọmụmụ aja ife nweta ọfa ncha bụ fertility a fertility enwere oge nje na Baịbụl jee gụọ ife edere ebe a mfu ka a na-akọwagasị ya mmalụ na ndị aghọtara ife a na-akọwa oge ebido dị na Baịbụl si na agaghị enwe aga n'etiti ndị m mana ndị bare na ekwu ndị translate ya ejegoje translate ya n'Igbo nwaanyị aga agaghị enwe nwaanyị aga n'etiti ndị m ọ dị na Baịbụl mana oge ntonite mebe research cheki ma ife dị n'akwụkwọ nsọ na ndị otu wee ka ghọta na ife ọ na-ekwu abụrụ ife ndị akọwara na ife okwu bụ na ama enwenata ndị aga nya ama enwenata aga means ama enwe unproductive people ama enwe lack barrenness bụ na ife ada aga ife dị barren enwe barren land
Barren land ba na tobolu like that. Afifia dey pu nothing. Barren, ife na ada amịta mkpụrụ. Osisi na ada amịta mkpụrụ bụ a barren tree. So nwaanyị na-ada amụ nwa bụ a barren woman. So that word barren use bụ na ife na ada amịta mkpụrụ ama adịkwa ebe a. And ọ dị ya bụ na ga-anọ in lack. So there shall not be a lack. Ụmụ ife dịgasị anya abịa na-akọwa na be anyị kpata n'ụfọdụ ndị mmadụ kwesịrị ka a na-ekwestion. Ife a translate, ndị translate rie oge a ruo kịta. Kedu how vast ka ha dị with that people's core language? You translate ife a at that stage, knowing fully well na ife a bịara in our own language. Kedu mgbe eji etrenu ndị a wee trenu ha n'obodo oyibo fe wee mụtacha nnọọ ife niile wee bịa na translate rie anyị Bible to Igbo ma ndị oche ma ndị translate ya n'English mgbe a. Imagine from translation to translation, from Hebrew to Greek, Aramaic to nka mgbe eji mesife niile a bịa mgba ya million ejikwe n'iko. So ọ bụrụ na nwere ndị na-celebrate goddess of fertility, anya amadị against it. Maka na anyị na-celebrate nke anyị, nobody should be against it. Anọ ofu ihe a ka a na-eme. Na mụ je na mmiri je chụọlụ ndị mmiri aja. Kpọọ ndị otu nwoke ndị otu nwaanyị nọ na mmiri chụọlụ fa aja. Ọkwa ofufe a ka ndị a na-eme ebe ni that goddess of fertility. Nya bụ Easter ha na-eme. Nọọ aghọtaghị na-enye ụmụazị be anyị nsogbu. Ha eburu Bible n'isi wee na-ekwugheri. Easter ha na-agba bụ goddess of that fertility. Nya bụ Easter. Nyanwa ka a na-celebrate taa. A na-celebrate ya. Ọ dị ka ọnwa ju, mgbe ahụ ọnwa juru, ụbọchị izuụka ya. Izuụka na-esote ya mgbe ahụ enwe full moon. Ụbọchị a ka ha ga-eji wee celebrate ya. Anyị ma na ihe a na-eme ọnwa mbụ na ọnwa na-abụ na ọnwa na-atọ na n'Igbo ọnwa ka eji agụ. Ọnwa ka eji agụ. Kpata alụ na ọnwa nakpuo ọnwa ada etizi. A na-echekwa mgbe ọnwa ga-apụta. Mbọsị ọbụla ọnwa ga-apụta, anya n'igwe fụọ ọnwa. Enye mkpọrọ, asị nga anya n'igwe, asịrọkwa nga enu igwe. Maka na enu na igwe ebe ofu ihe. Mgbe ị na-asị enu nụrụ onu m a na nụrụ onu m, igwe nụrụ onu m, ya ka ndị ajisi gị na Chukwu obi n'igwe, ya ka eji kpọọ ya obi n'igwe, n'obi ebi. Ebe ka anyanwụ bi, anyanwụ obi n'igwe, anwụ obi n'igwe, anya ya ka anyị na-afụ obi n'igwe, ka anyị na-aghọta ahụ. Mgbe ọbụla anyị na-akọwasị ihe ndị a niile ka anyị na-aghọta, emesịa ka anyị wee ghọta n'ofu ihe a ka a na-eme. Nọọ na ndị abịa gba nke ha efizi, ọ dị ka ọ dị iche. Onye ọbụla na-agba Easter taa, onwe ihe dị iche na onye na-agba Easter taa na onye na-eje na nke alụsị ọsọ ọbalị. Ịghọtago? Ọ dịghị iche na m jere na mmiri jee kpọọ nwaanyị mmiri ma ọ kpọọ ndị ụmụago. Ofu ihe a ka a na-eme. Nọọ na ndị a jie language ha na etu ha si eme nke ha mee anya ọ dị iche. Mana ijire je buru ya n'isi. Mana at the end of the day, ị ga-ama na Okpokpo Chapulet Aburo Okpokpo Okwukwe, maka na the reality ga na-efesi mụ na gị, whether ma iso English way ka iso native way. Okpokpo Chapulet Aburo Okpokpo Okwukwe. Gbagharịchakwa n'ụlọ ụka, gbagharịchakwa eri na ịgbagharị. Ihe na-efesi ka ị ga-efesi n'ụwa mụ na gị na. Onwe two ways about it. Ọnwụ na-egbube onye ukwu, ọ na-egbube onye nta. O nwere one guy bịalụ na otu o si na-eme attack. Ihe njima nọ na-eme attack na kọmentị ya m furu ruchakwara kọmentị ka nkụ. Ofu onye na-epuchi ya the same time. So ọgụ ka ọ na-anụ. Nnesi ya nna m nwe eji ịnụ bụ ọgụ a sef ike ya gwụrụ m. Amago m na attack ka ọ bịa. Gịnị ka ọ na-eme attack? Ihe niile ọ na-eme attack, ọ kwesịrị ịma n'ofu ọrụ a ka a na-alụ. Heaven bụ n'igwe. Hell, ama m ebe bụ hell. Ama m ebe bụ hell. Maka na my own definition of hell bụ discomfort. Discomfort, ya bụ my own definition of hell. Amaghị m etu onye ọzọ si wee na-define hell nke ya. A place of torment. A place of discomfort. Onye abụ hell.
mmadụ anụgo a preacher say, gosh, then I went through hell. Does it mean na jere ebe na ọkụ agba anya wee pụta? If I have a normal English word, get the hell out of here. I don't know what the hell you're talking about. Hell abụ just normal okwu. All religion bịa bịa melụ gị ọ dịka ya sị na ihe abụ ihe. Anyị ekwesịghị ịmụta ife bụ English. Ihe anyị jesi akwụkwọ ejire na university 4 years pụta ka na-eme nkwugheri. O gosi na ebu a graduate. Enweghị egoro. Asụsụ ahụ iji eme guy ka anyị na-eche ka ihe o meanụrụ. Hell bụ oge ịnọ n'ọnọdụ ị na-alaikere ịnọ. Ọnọdụ na-emekpa gị ahụ. Oge ịnọ na mmekpa ahụ. Ị na-aga through hell. It's like going through shit. Nwee ihe dị iche. Thank you. So when you are going through that hell, onye abịa ha na-ekwu na nwere ebe edebere gị ọkụ ya achaghị. Most of us now nọ n'ọkụ. Nwoke ọbụla nọ na-enwere over 100 billion naira nọ na hell. Yes, now. Onye na-achọrọ inwe city. David nwere city. Onye ka ọ bụ? Onye ọbụla chọrọ inwe city. O nwere ụlọ anyị fụchalụ na amamọ n'ichida ebe niile gold. Onye edebe mmanụ aṅụ n'ọṅụ asị mba. Nwaanyị divorce ru di ya. Ise na ya onye ọbụla si na nwoke ahụ divorce ru bụ onye ọjọọ. Nwoke ahụ lụọ ofu estate sef edozi okwu ozugbo. Onye ọbụla na-enwere 100 billion ọ nọ na hell makachi. Nwaanyị mmechi nọ na Dangote na-agụ ego. Mmeki ya nwee refinery Dangote nke o ji bụrụ n'ọnya. Otu o si ebi ọ na-agụ m. Sikwuo na-akpụ ụlọ ọ na-eyi Nigerian mejọ ọ na-eme nka. Gịnị mezie mgbe ego a nọrọ na akaụntụ m. Kwọsị na onwe mgbe ya jeje wepụta ego. Ọ kọsịrị $100,000 kọsịrị ego ka o jiri je withdraw. Na i withdraw ya abụọkwa na nwere ihe eji eme nọ ka ya na ya nọgodi 2 days. Ya jekwa ya werekwa aka ya kwụ ịkwa dị money. Ihe tego ọ ya bụ na ọ nọ n'eluigwe. Ihe tego ọ ya je withdraw ego ya guy. Withdraw the money debia nya na ala udo ya na ya nna nwaanyị a hapụrụ ụwa ọ maka na inwe steeti na nwaanyị ga-edebe ji ego. Ụfọdụ bụ audio money. Ụfọdụ nwaanyị wara ahụ maka ikekwe eche iji agwọ ọgwụ. Nwaanyị ewere ana si uje gbukwuo onwe gị na-akpa ego ndị ego ọgwụ ego ọ bụrụ dị aka dị. Ụfọdụ ụmụ nwaanyị ka nwekwago nwoke ahapụ ogo. Sọbụ nwoke ahapụghị ogo. Ọkwa ndị bịalụ ka ha benefit from you. O nwere ndị niile enyemaka na ụmụ nwaanyị amaghị communicating. Amala communicate. Agwala ụmụ nwoke niile enyemaka ọ bụrụkwa ile. Enwe ụfọdụ ụmụ nwoke niile enyemaka. So ọ bụrụ na ọ bịa ma ọ bụrụ na ọ fụrụ enyemaka ahụ need from you ọgụ ada. Enwe nke jee nụọ ihe ha ka tank maka na nna ya dọbara ego. Ndị ọnụgo na nna ya si na ya ga-anụ nwa ya n'oge ebu ihe ego o wee jee buru. Ndị agaghị na-eche ka ebu ihe ego n'Ọka ogide na na-abịa n'ihe ezi o nweghị ya ọfụrụ. Dị ka ya wee ụbọchị ọ na-apịasị nwunye ya. After abịa si na ọ ga-enye ya ego. Dị ka ewesi akwa gị si n'ịlọ ọbụ so ego ka eche enu ka ọmụ aka eche na asị agụ ego ebụla ọbụ gị ahụ gị na-egosi ihe ọkụ chalụ nwoke n'olu. So o nwere some men need help. Ego adịrọ. So onye ọbụla na-ejiri ego nọ na place of discomfort which is hell. You got to go? Yes, now.
onye ọbụla na-enwere ụdị ego mkpọrọ ga-afa ya nọ na hel anyị cha na ebe ịmụkwa na onwe ya na-akpọ pọgatrị katọlik mee ka ịma na onwe ife a na-akpọ pọgatrị bụ ebe ị ga-anọ eme ọpịpịa ịtachala nwa aja ya afụfụ bifo ịbatazia na the kingdom ịghọtago so a na-echeki etu o si asịrị ebi na icheki ebe bụ heaven ị ga-ama ebe bụ heaven, icheki ebe bụ hell ị ga-ama ebe bụ hell, icheki ajụ ga-ajụ onwe nna ahụ kedu kpata na onwe onye jechiri obodo oyibo na-ala ike ịnatazi bịa biri n'ụlọ efu na ọ nwere kama ọ ya anata bịa biri na be anyị ọ sị ka ya nọrọ na Lagos. Ihe Lagos bụ ahụ bụ Anambra na Enugu na Imo na Abịa ama ebuni ya. Ihe Lagos ahụ bụ kwuru Anambra na Imo na Abịa na ama ebunwu ya join together. Ikwesị ịghọta ebe a na-eje. Onwe ọha ejecha na-ekwe anata. Iwere aka gị na-ajụ onwe gị onwe ya esi n'eluigwe kweta na ya ga-eje na hell ebe pọgatrị ọ chọọzi iji ya. You know one go there. Ọ chọọ ije ya. Mgbe a na-ebukwa akpa apụ ibe a na-ekwu obu ka eje ka echighata. Highest 3 years. Highest 3 years. Nna Emeka highest 3 years. Rapụkwa ibe a. Ha bụkwa ịma na net angel. Ịma na net angel since how many years afụbeghị ya. Mana nke a nna agwa gị nna rapụ ndị a. Nje kịta na ana m anata. Nwa mbata na nna if all were this guy na if all were this guy mma agba ya ma mbata. M ga-agba ya ma mbata. The way you name. Nna just don't worry. A na-ekwu. Ọ dịka ihe ekwu n'ụjọ ọrụ ka a na-eme n'ọrụ. Otu a ka esi waa onye anatazi anata after some years 10 years ọ bataba anyị abụra na-agbakasị ya anwụ na-acha acha ụdị anwụ ya na-acha gị ọ dịrị ahụ skenu na-agbawasị fụ na skenu gị na-eme mgbawa ị na-enegodu ndị hapụrụ since 10 years etu ha dịsị ụfọdụ ashịrị nke ya ụfọdụ ewere isi awọ gbara isi everywhere ị na-enye imi ọ na-acha bra na ajị tịsị na ya na-acha bra dịka dị ajị gwuo ogu n'anya ine niile ọ na-agwaghị okwu ine niile ile a na-acha bra a na-awụzi ọtaba niile onye fụrụ ego o ji aṅụ ahịa ọ bụ na afụrụ ego so ụfọdụ afụrụ acheki ọtanetiv asị ka esi na anwụrụ chọọ ewere ọtaba ifu ebe gaghịzi na-akpọ ọtaba ị na-ajụ gịnị zụrụ ọtaba ịwarụ highness nke ego ha alịla egbue m ọnwa need highness, you know, like South Africa ebe anyị bi kịta highness karịrị na street o depend level ịchọ mkpụrụ mmiri highness ya dị, ịchọ oji ọcha ugwu ede highness ya dị, ịchọ buusu highness ya dị, ịchọ tramadol highness ya dị, codeine ụmụ ife a niile nwere highness nke ya mana ị na-anya ọ bụ na saịdị na o nwere ozi fefe ọnụ ọtaba nwanne onye kwụsị oje ezu ike apụtara akpọcha ọtaba ịchọọ wipe si imi ọ bụ na ị nọ n'ụlọ nso ịchọọ brọch na tile ọ dịghị ịchọọ ebe i mere ya ịma na-eji onwe steji nwoke ruo na steji nke na afụzi ego eji agba afịa nke ọtaba paradise paradise agba mgbe m ebe m na-eje na total hell. So the reality ka m chọrọ ka ụmụnne anyị ndị ụka na-afịa ọsọ o nwere egwu anụ na agologo na
ọsọ gị ruru eruru aga m esi n'azụ ọsọ gị ruru eruru aga m esi n'azụ ọsọ gị ruru eruru aga m esi n'azụ ọsọ gị ruru eruru aga m esi n'azụ. Nwanne m ọsọ gị ma enu ma ana reality na-eche gị. Reality na-eche gị bụ ya anyị gbapụrụ n'ụlọ ọ nọ na-eche gị. They wait for you. Bro Chapulet kpochiko enu kpochiko ana ịgbagharịcha n'ụlọ ụka kwụgharịcha with Chapulet ya ọ ga-aga odi n'obodo. Chapulet enweghị ike ịkpọrọ gị tipa ka eme o Dangote nọ na-eche gị ịda n'ibu ofu trela Dangote mechie ọ na hafu trela ka iji wee bido. Chapulet ama eweta ya imebe onwe gị n'ịdị too holy na ọgị ebu anyị ụzọ ebe ahụ nke ahụ nwe anything to do. Ụbọchị ị ga-akpọ Dangote na fonu ị ga-akpọ ịkpọgụ Dangote ịkpọ depo maneja ka elu odutere gị ma ị jee n'afịa bụ unu ihetego nwa ihe Chapulet ga-eme ebe ahụ. Chapulet abụrụ okpokpo Chapulet abụrụ okpokpo okwe n'Igbo okpokpo Baịbụl anyị weta okpokpo ego anụ okpokpo ego ka a na-ekwu anọkọta mgbe ụfọdụ si chipụ coins ka agụọ ego. Taa a ga-espendi ego ụfọdụ akpọbago pati isi nya onye ahụ anyị na-eme n'obiniri n'ọnwa a imekwara ya last year. Onye ji ego ejidego ego ichi imere nwe celebration eme celebration. O nwere ndị na-anọ na high jump because na ha believe na ife abịa iwu ka ọ bụ na a ga-enye a na-emere ya ka ọ bụrụ mandatory na every year akarị aka ị ga-espendi ego. O nwere ebe a na-eme na taa a ga-eji ife wee bịa onyinye abịa ewere ife bịa onyinye agbasa ụka elebe ife onyinye ka m na-agwa gị sọma eme ya ife onyinye anyị ga-ebu bịa gị tizi ya na envelope gị were ego bịa na ike ha ji agba ụgwọ ife ndị mmadụ go na bazaar na harvest agwụna ha so gị wetara ha ego ewee seti anya na taa ụmụ gị niile ya agụfe ọnụ kechisi envelope nye onye ọbụla. Ife na ife a bụ pure business ka a na-eme a na-agwa gị ihe a na-eme na ị ga-agba ọrụ receipt inwe ụmụ 6 ụmụ 5 ụmụ 3 ị ga-enyefe nche niile envelope as special Sunday Easter na osi n'ọnwụ binie mana in the real sense of it onwe onye si n'ọnwụ binie. Anyị na-anwụ steady n'ebini businesses anyị na-anwụ steady n'ebini families anyị si n'ime ụfọdụ nwụrụ anwụ na why are you not mindful of your dead family? Ọ bụrụ onye biniri ebini ego spend inyere ụmụ na-achịkọje ebe ị were ya sie orikọ na family gbuo ofu egwu family anọkọ ata dị anụ ego onye ọbụla dị happy edozi okwu na ụka juru enu na ana family na arise ya dịkwa spiritually alert because where there is love there is progress. Where there is no love there won't be progress. Kedu ife anyị na-celebrate? Kedu ife enwe na-celebrate? Taa kwa ego kunu ugbo kọkwa na jekwa na ofu ebe ahụ na-eje awụnye ego the same spot ụnụ mana onwe ihe na-ewepụta from there. Onwe any spirituality dị ife dị ebe a bụ religiosity. Oge agụụ ụgwọ ọgwụ mgbe ụfọdụ ka ndị mmadụ ji correct their senses. So agụụ na mmụọ gị dị empty na mmụọ ị kwesịrị ịnọ manage dị empty na mmụọ. Oge oge irudo ya na ịnọ empty na mmụọ and ịdị empty na mmụọ ọ dị very very bad. Oge butekwa gị dị weak outside. Mmụọ jụọ oyi ị ga-ajụ oyi na mmadụ. So ịchọ ka you dị spiritually alert you need a step out from religiosity ga na ebe ndị a niile na kpuo je jụọ onwe gị ajụjụ the same way a na-enwe reckoning mmadụ nọkọta mgbe ụfọdụ okpokọ ledger ya receipt ya na yard Bruce process ga-esi bukọtara akwụkwọ niile a ọ nọrọ gbakọ onwe ya ọpụta jee na warehouse jee na warehouse ya ana ọ ga-abata na warehouse o need a crowd onye ọ na-edilu with bụ manager ka ọ ghọta ihe na-eme ebe a so o need quietness nya na manager akwụọ ka ihe na-eme nobel ọ na-efọla ebe engine nọ na-edo ebe mbọsị anụnwa engine nọ ka abịa bupụ ebe ị na-emere ka ọ na-agbakọrọ ya na-akadolu gị ọ na-ejezugharị you need a noise na-etu aka ọ dị na ịchọ ka ịkpakọ onwe gị ọnụ spiritually nobody should be there. It should be your own business. I record onwe gị mmanụ nke na-eme eme
ego ị na-eje awụfu ma akwa ị na-eje ego ka ilu ko special. You are trying to impress the people, not God. Obi ji abịa n'iru ya ka ọ na-agbakọ maka na gị nwa maala obi ya obi bụrụ unyi na atịtị na-agbagharị. Yet they will not condemn you mgbe ahụ ibu ihe a wee bịa. Mana anyị jere n'akwụkwọ nsọ, ọ bụ na ọ ka ha kwuo ihe mee ihe dị n'akwụkwọ nsọ na ọ bụ na ibi inye onyinye n'ibu ife onyinye gulute ebe a wee cheta na onwe nwanne gị na ya nọ n'ilo na gị dọbagodi ife onyinye a na-akụ naba ije mezicha wute onye ahụ gị chigata azụ. O nwere ike nke a literally o kwuli ya, mana spiritually when you want to make offerings to your God, icheta na nwere onye mmejọ conscience go there. So you need to clear your conscience before you stand with your maker. Oya bụ anịghị na ududo ụmụ ife niile akụkasị ego na-arụ ọrụ akwụ na ngwongwo na ngwongwo. Those things can hinder you even before you went to place your sacrifice wherever ị na-eme ya. Ọ bụkwa na your heart adịrọ pure, onwe sacrifice ị na-eme na-aga aga. O nwere jụrụ ajụ wande si ya na ịchụsị aja ịtara ya ka ịmalụ ma aja ịchụrụ ọ gara aga mmalụ ya atụ mgbe njelu chụọ aja. Agwa m physically na ọ bụ na mmadụ apụta ebe a nchụrụ aja this particular aja nchụ na ọ bụ na achụsị aja mmadụ abịara ebe a na ọwa ọkụrụ. So all the times a nọ na-achụ dị aja obi m niile na anya ma na-eje n'azụ mma ma onwe onye na-abịa. Achụgidela aja achụsịa dị aja ozugbo achụsị aja dịzie ka anyị na-atọ ọnụ onwe onye pụta na agwagokwa gị the same person ifugokwa ebe onye achụrụ m aja osi from nowhere pụta na mmiri ahụ nsị wow. So onye chụrụ m dị aja na-achị ama ọchị enidrozi nke agwa m agwa na aja m agago. O nwere aja ị ga-achụba chụsịa ozugbo ị na-esepụ aka mmiri ezo ịma na aja gị gara. Many things many mana ị ga-ajụ eze ịdị confirmed ịdị sure na ọ gago. So obi iji chụọ aja ka ị na-enene and o nwere nke na-abụ ị ga-enwe a physical something man an occurrence ga-enye gị that guarantee that yes na ife aga. Mana emesife niile a ma ije n'ụlọ ụka ma ije n'ụlọ ụka enwere reality na-eche mmụ na gị na okwukwe ma ọ na-enwe okwukwe has nothing to do with reality check. Bụ ihe nwoke ji abụ nwoke ife nwaanyị ji abụ nwoke ife melogo ka dị comfortable ebe a na ife ndị a niile bụ ife anyị wee si ma ife ka agba efizi na ọ bụrụ na ọma mmadụ ifechi ya ofufe na ọ maka o si ya efechi ofufe ada akụzi ya akụzi ada direct ada guide mmụọ ọgụ ga na-agaide ife gị na chi gị na-eje. The reality ebe a bụ na ife che gị n'iru asị nwoke na travel ahụ eme ka na-eche gị n'ụlọ. The reality bụ na gị nwa bụ onye nọ n'ụlọ o nwee ife na-eche gị n'iru nke nwa bụ nwa agbọghọbịa imesi idonki ya o nwee oge eruo nke na-eche gị n'iru bụ na ị na-ene onwe gị anya na miro ọ na-adami n'ime odoghị anya na time na-aga aga and o nwere that major thing bụ your individual issue. Ị na-akatara n'ụka ị na-enyetara n'onyinye ị na-agbagharịtara na mgbagharị ma ọ nụta ya n'ọgụ na Facebook. The reality bụ na gị bụ nwaanyị niile idiri ife ga-echekwaba gị umbrella ga-echekwaba gị nwoke ị ga-anọ n'okpuru ya. Nke a bụ Jizọs na-enye ya, nke a bụ chọọchị na-enye gị ya, onweghị okwukwe na-enye gị ya. Nke a bụ ihe ijetara na onwe gị. Ọ bụ ife bụ onweghị ọhịa ụzọ fechaa chọọchị egbu ihu dị. Onwe nwoke mere na-acha ịchabara ya n'anya n'ụlọ ụka ji amụrụ ebe a echikwa ife ọpụpụta maka na olu ọdọ ya na ebe a na-egilite abụrụzikwa gold. So ọ ife gbatara onwe gị na mbọ ife imetala onwe gị ọsọ ji ala ha n'ụlọ ụka biri n'ụlọ ụka. The reality check bụ na agbagharịsịa nature bụ nature ọ na-eche gị. Oge nna ama atụ nwoke ịkpọ Dangote ịkwesịrị ịma ebe nna eje na ọ gị ewu obi gị. Nwoke ọbụla ga-enwe obi iwu ka ọ bụ. So ọ bụgodị na ịkara onwe ka ị na-echeta na ọ na-eche gị n'iru. So ọ bụ na ada echetala gị ya because of ebe ibi. O nwere ike n'obodo ibi bụ city otu anyị si biri na city. I nweghị ike ijekọta na city ka ife ebe tipa na-eme a na-ekposa aja ada eme ụdị ya. Ọ nọkọta
construction company wee ebe achọ elu no enwe ebe a na-eji bịa cover the place self cover anya ya ma na-emix ma ada emix ma afọ ya na-eme dia a na-akpa rod you no go see am yeyetago mgbe until emecha a na-epụta ụdị ebe space adịrọ dị na ikwụbụ iru ọtọ side so onwe ife ebe a na-emix cement ma ọ na-emejọ ana ka ọ na-arọ gị arụ n'obi nna niile dịkwere one plot nna niile dịkwa ịkpụ aja nna niile dịkwa iwu ibe adịrọ na city so ọma na-abịa gị n'obi mana emesịa mgbe ọ ya bidozi bebe gị n'obi enwere ike isigo na mmadụ na-abụ emesịzịa onwe oge oyi eruo oyi na-elive on regret mgbe aka the reality na-ehit gị in the face akata ya n'ụka ekpota ya na Chapulet condition mere kịta na-ekwu okwu esi na iwu bụ na nwoke ọbụla ga-anụ nwaanyị ife iji ekwu ya bụ na ọnọdụ ga-adịrọ mma na ọ bụrụ na ego ogbe akasa na-akụgo ịmalụ na a na-ajụ nwaanyị ajụjụ a na-ajụ nwaanyị nne ime eme shopping weekend ya ka gị na friends gị pụọ na apụọ jenu jee mee ebe ị na-achọ ebe ị ga-etinye ego ị na-achọ ebe ị ga-etinye ego ị chọrọ ebe ya etinye n'afọ gị nwaanyị afọ dị mkpa fụ ogologo ime ihe a na-akọ ụdị aka akọ na ọ bụ nwoke ọbụla ya anụcha nwaanyị fiji ekwu ya bụ na iji ego ọnọm bụ na ọnọm ka dị gospel truth ọnọm bụ na ọnọm ididi nde bụ ididi nde mana ịgbagharịsịa las ị ga-ama na Okpokpo Chapulet Aburo Okpokpo Okwukwe nwa agbọghọbịa na-agbagharị na onwe oge oyi eruo doga anya na ụmụazị niile nwanne nwaanyị mụta na onwe nke ọ ya adachi ga-adachi adachi nwa adachi ịchọ ka gị na-ebiri gị na-ebie onwe oge nwa ahụ ga-eruo arụ agbakasị bịa maka oni dịkwa iji ito agbọghọbịa ka ụmụazị ibi oru ha na 14 years ihe ka ejinwuzie o ruo 14 years ime ka ejinwe ọ ya eme TikTok ana ọ bụ ọ na-eme TikTok ị na-agwa ya bịa bunite gị ebe dị na onwe oge eruo ofilo na ị na-eme ebe a ọ baa university gịnị ọka ya nọ mgbe a ịchọba nwa so doge anya na-ekwesịrị inwe nwa by now onye abụ reality check enwe oge oyi eruo inidie ya kpatara na bụ ụmụ nwaanyị mgbe a na-abụfa amụba nwa mụsịa onwe nke a na-edebe na ụna nkapa amụ ofu nke a ka a na-akpọ mbihime ka a na-akpọ ya nke a bụ nke na-ene ha nka ma ha kabazie jee ekute mmiri jee mee nke a ya na-agbagharị ha planụrụ ya ọfụma mgbe ahụ etu ya ka esi eme ya so that n'oge oge oyi eruo nke bụ nwoke na-eke ike otu a ka ị esizi na anọ iwelite ọkpa ya akpọ ụmụazị abịa welite ọkpa enu bịa ma ọ bụrụ na ị kafuru ume iji ekwu okwu etu ya welite aka ga edebe were nke edebe isi onye na-akụrụzie na-asị gị onye na-ebunite gị maka o si ebunite gị ọ na-akwa gị agha na-enu gị agha iwe nọta na position iwe nọta otu aka esi ya nọ from morning till night ọgwa nwata ga-abịakwa wee bịa buru buba agha ebuba agha dinara n'elu bed straight ozugbo so you need that one or even na-abụ reality check ịsụsịa grama mesife prọfesọ onwe oge eruo the reality a na-ehiti gị n'iru. That is what we preach here. Whether you are celebrating Easter, you are celebrating Christmas, you are celebrating whatever. Malo, then when can I check? All these things are bearing in your life. But no one the ones who get me your life or the meaningful. If we want to progress together in our family, kind of come family celebration na come. Family celebration. Most families are unproductive now because of division. Why wouldn't that family celebrate? Get more productivity in that family. Onye nwere enyemaka ọ ga-enye cousin ya, o enye nwu cousin ya because na papa na cousin ya na papa na papa cousin ya dịrọ mma.
Papi na uncle adro rather. So instead of rendering help to the cousins, he now takes it outside the family. He prefers employing people from outside his family when his own family members are there. So how can this family progress? There will be no fertility in that family. Okay, the barren. So why don't we preach that to unite our families so that there will be productivity? That is the reality check. When we are not doing this, we are just a futile game. We just want to impress the world, looking for God somewhere when God is here. If we can make our family okay, then the next generation will find things easier. How does it feel when you see your family together, the children are playing together? It gives that joy. It gives that hope that tomorrow we are growing a healthy family where our children will play together, stay safe, move about. Joy. Gone are the days when our ancestors will assemble their whole families. Even the young girls that got married outside will come home with their children. You look around, you see, that's the festival will be there. They will be cooking, dancing, everything will be happening. You know that as a man, you ran a good race. You ran a good race. Look at how Christians qualifies good race now. When somebody dies at the age of 70-something, Mama, you ran a good race. Daddy, you ran a good race. The person saying you ran a good race, go to that family and see if he really ran a race. The family is divided. Some of the things that took place where he was supposed to put his voice, he refused to because he doesn't want to offend anybody. You say today that he ran a good race. Eulogy. You are eulogizing him. No truth anymore. My voice is being heard this morning. Think about it. Where you came from, your family. Are you not old enough to be the unifying factor? Can't you do it? You are waiting for a man of God to come and speak. You can do it. Tell your father straight. Tell him what he has done wrong. Tell him. Let him make an open confession and unite the family. You are today siding your dad because it's your father. You couldn't tell him that what he's doing is wrong. Some fathers has misled their children, telling them some nonsense stories. Your brother is your brother. You grew up together. You did your shit when you were young. And you shouldn't allow those things. Oh, come on, man. You are ruining memories. And you as a young man listening to me, a young woman listening to me, even you know your mom. Your mom may have wronged people. And you couldn't even tell your mom to go and make fences. And today you are telling us another story. You are celebrating Easter. What are you celebrating? How productive is your family? How productive is your own direct, immediate family? Are you productive? Some families, brother and sister, are not even talking together now. They've been dragging it for the past 5 years, for the past 7 years. You call yourself a Christian. You're celebrating Easter. There's no fertility. All the things your sister could have gotten from you, she didn't get it. All this while. Your sister could have benefited from your friends somehow. Because there's no way your friends could see your sister sometimes, not even take this 5K, take this 1K, send me your account, this, that. But out of your bitter heart, you don't know that systematically you have deprived your sister from what you could have gotten. And every day you pray for God to open doors. Look at the doors that God has opened for your sister through you. You block them all. And you're celebrating Easter. You're a bad person. Any pastor not telling you this is telling you something, is telling you nonsense. Yes. Let's start from our homes. Let's start from our immediate family. What I represent is Igbo nation. So when that brother was saying, why didn't you start helping people from your village? Did he even think that I'm getting this money from my village? I'm universal. People are sending me money from all over. So since I stand for Igbo, or no Igbo, so why would I be sectional, focusing more on my people? So what I'm doing is to tell you that Igbo, being an Igbo, is just like being a Christian. Telling you I'm an Igbo is like telling you I'm a Christian. Because being an Igbo is not just because you speak this language or you were born in that. No. Being an Igbo man is living that life. There is a particular lifestyle that makes you an Igbo person.
You don't know boundary. You are just like Akidi Aburo Kani. Whoever you can reach out to. There are things you do, people will say, that must be an Igbo man. I'm telling you. We all know that it's only an Igbo man who will sell to you and give you the one we call Mpomaka, Mezijara Fisi. It's in our blood. You sell to somebody, that person will demand for Fisi, Mpomaka, you will give without asking. He's an Igbo man. He's an only Igbo man who will open a shop and allow for people to come and partake, even gain from that same business. People you don't know before, you bring them. Go to Onitsha, even as I speak. You see that most importers there, the keys to their warehouses are in the hands of Abakaliki guys. People they don't know, they don't even know their families. It's only Igbo man that can do it. So there are things you do, people will be like, he's acting like Igbo. The same way you see Christianity is like people who act like Christ, who act like Jesus. Today, look at them, you see that they've deviated. They are no longer acting like Jesus. So that automatically disqualifies them from being Christians. So they think that being a Christian is when you carry the Bible. When Jesus was here, he never touched the Bible. He wasn't carrying the Bible. He wasn't. There was no Christianity when he was here. It's after his death that people began to act like him. When they see you act sometimes, they say, this one is acting like those people. They are Christians. So it's a lifestyle. So being an Igbo man is a lifestyle. Are you living the lifestyle? Reach out to people. Be who you are supposed to be. When things are not all right, you ask questions. Even when things are overgoing right for you, you must ask questions. Because as an Igbo man, you should know that not all that glitters are gold. And when your business is booming, moving, ask questions to know if it's right. If your God is really with you. Because there are some kind of gifts which will send you to your untimely grave. There's a car you will get today, tomorrow you will die. So it's like the gift has brought death. Instead of your family to be celebrating, they are mourning. So sometimes when things are overgoing right for you, you need to ask questions. Even from time to time, you need to ask questions about your own life. If something tragedy is on your way or something like that, that is being an Igbo man. So I can't stop being an Igbo man. If you think that me observing my tradition makes me an evil person, I will tell you that you observing a foreign tradition even makes you the worst. I celebrate with you when you celebrate, but I want to know what you're celebrating. So I must send out my greetings to you. I am not a killjoy. I can't stand in the way of anybody who is trying to be happy. No, when you're happy, I enjoy with you. When you mourn, I mourn with you. That is why being an Igbo man still, check out, when somebody dies in our place, all people in the sundry, everywhere, we gather in that people's compound. Even if you don't know whoever died, you came. You just want to mourn with them. Because even when there is party, we don't segregate. You are not invited. We don't know. You throw your doors open. Everybody comes and happy with you. So that's what it is to be an Igbo man. Today we are okay with people from that side celebrating, but we just want people who call themselves Christians to know exactly what they are celebrating. Who is calling? Don't call, please, later. For you to know what you are celebrating. Goddess of fertility, which means earth, Annie. Yes, check it. In our place, we do same. We are doing it. So it's not like a borrowed whatever. It's you that want to borrow it. I'm not supposed to celebrate it. But for the fact you are celebrating over there, I can celebrate with you. I can be happy with you. Yes, this video is very important, but I'm trying to stop this man. Bro, please call me back. It's good to celebrate with people if they ask you to celebrate with them. But twisting it,
making it to seem like it is this, but when it's not. It's just like asking somebody to sell you a plate of food, a food that is worth 50 rand, but in the real sense of it, you are paying 40. Check it out. Asking somebody, hey, but that food is too small. The person is telling you, if you want it big, make 50. You tell him, no, let it look like it's 50, but 40, you understand what I mean? So that is what it is like. You want to coin it, just make it obvious. Look at what you're celebrating. Is goddess of fertility. And anything that includes goddess, is now that ancient way of whatever, which is paganism. And they try to make themselves different from paganism. They are not pagans, they are Catholics. So now Catholics later coined into Christianity. And it became Christianity today. And even you can still confirm that Catholic Christianity or Catholic way of doing things is different from Anglican way of doing things. Pentecostals, they are different. Everything. They have their own different ways. You ask yourself, is the body of Christ divided? So you see there is a kind of disagreement or confusion brewing amongst them. But here, it's just an open thing. Call a spade a spade. It's not a spoon. A spoon is a spoon, a spade is a spade. There is God and there is goddess. There can never be Papa and Pikin when there is no Mama. And you don't tell me that when I see your mother, we just wave her because she's a woman. No, I must honor her, because without your mom, you can't be my friend, because there will be no you. So I give honor to whom it's due. There is a king and there is a queen. A kingdom cannot exist without a queen. So there is a goddess of fertility, which is this land. This land is what made me. And the land is fertile. Anything you put in the ground must germinate. It dies and germinates. And that is the concept, and that is the principles. That it must die. Whatever you put there will die before it grows. And that is what they are trying to tell you now, that Jesus died, went to the grave, and arose. Which is to say that you planted, it died, and it germinated. That is the whole thing they are trying to coin. But no, we disseminate. We try to make you see things how it is. It is this. If it's not Panadol, it is not same thing as Panadol. Goddess of fertility. When you talk fertility, you talk about goddess. It's a woman. There is man. There is womb man. Womb man. You remove the MB and make it woman. That is what it is. Productivity. So today they are celebrating it. Just understand what you're celebrating. That they are celebrating a goddess named Ishtar. A Greek goddess named Ishtar. So today they are celebrating her. It's the goddess of fertility. So don't come and start telling me Jesus died and arose after 3 days. That thing you're talking is not holding waters. Even you know. If you ask yourself, if you consider what I'm telling you, you get to, and it's even open. You can go and check it up, look it up in encyclopedia and see for yourself. Just type ISHTAR or ISTAR, Easter. Check it out, and it will tell you everything. We hear of Apollo. We hear of Artemis. We hear of Zeus. We hear of what is it again? Hermes. Yes, we hear of what's the name of this guy again? This stubborn guy. What's his name? Anyway, and so on and so forth. Now, I'm not even talking of Horus. Okay, we can include Horus. Horus, yeah? Horus, and the mom is Isis. There was Horus, and the mother was Isis. Today, we only hear ISIS as terrorist organization. Nobody is asking questions, like to sit and say, even though as a Christian you are, you can still ask questions. I am interested in knowing about Zeus.
and somebody will tell you the story of Zeus, you come to understand the similarities here, you know, between this story and this. Then you go to Egypt. I'm interested in knowing about the God of Egypt, and let them tell you about the God of Egypt. And after that, you try to know about all these stories. That is what will shape you nicely, areas, okay? Now, but today you don't want to hear. The only story you have here is Jesus. Even that name, Cyrus, yeah, Osiris. Osiris is the father. Osiris is the father, and Isis was the mother, and he himself was Horus. He was killed. The father was killed. All right? Yes. And when the father was killed, he wasn't born. Because when they are telling the story of the virgin birth, they don't know the origin of the story. After they killed Osiris, and then Isis, with the powers she has, she now had to join the body together because he was cut in pieces. He joined the body together and had to sleep on that body. And that was how she was able to conceive and gave birth to the son, Horus. They might think the story was made up, but they won't believe that the story of Garden of Eden was made up also. Yes, his brother Seth killed him, yes. Today they're telling us about Satan. Satan. Who is Seth? Seth wanted to rule because he felt the brother was weak. And his brother has no child. He decided to take the kingdom from the brother. They fought and he killed him. Anyway, the story was huge and deep. And that Seth was the one they called Satan today. The story became complicated that even a Christian doesn't want to understand. How do I make this puzzle now to become meaningful to me? Anything that is difficult, is he not a human being that solves them? That is why the English or the white man, they became better than us. They see that the only way you can make money is by proffering solution. That once you can get a solution, you are rich. And that's what they are looking for now. How to solve problems. And once you're able to find a solution, then you don't get money with that. This number, how do I reach to this man and tell him now? So I wish, anyway, I'll get back to him. So once they're able to decode it, they make money. If you can proffer solution, you make money. So they keep looking for that. They are going farther and farther. That's why they are making research. But we, on our part, we don't make research. We are comfortable where we are. Wherever we find ourselves is okay. We are not growing. Even if you want to grow, others will try to drag you down. And when we grow, we are not growing in a meaningful way. In a way that you can allow for another person to grow also. You just want to destroy everything. That is it. You want to grow by bringing your brother down. Instead of you finding a solution to a particular thing, you know that this is your own invention, that you are unique in this and people could see. Then let everybody try their own means of finding solutions. Nobody want to do that. We only want to base on an already established basics. That's our own. We are not looking for something else. China to ofu akwa kita ofu onye ihe ya ọ ga-afịa ewu na abụ onye ọbụla ekwuru jebe China ofu akwa ka onye ọbụla epụta everywhere. Even the anụ na emefa ji achụ ya enweta ego bụ reality on the ground. Ife reluwe a mmadụ ka a ga-privatize nwe ya
enweghị ike ije si gọọmenti na-ịchọ ịrụ railway ebe tren hụ ya na-agba ka asị mba ọ negotiation ego one kafa ga na-enweta olu dịka ndị ahụ ọ na-eme ọfụma karịa anyị ma na adịghị eyuzu sensi anyị adịghị eme research kedu ife m ga-eme inweta a good solution kịta akpọ ụmụnne gị ka eme ya ndị anya ukwu abata na detin dị ga-abịa kọsasịa ndị mmadụ obi ngwa weta nke gị mba gbalịsị ị ga-ama na onwekwa ife na-eche gị n'iru ọkwa nke a bụ reality ihe ndị ọzọ niile ị na-afụ ụba akụkọ Mike Ejeagha akụkọ na-egwu nwekwa ebe ị na-eje abụrụ ifu reality nọ on the ground a ikwu ericha gị niile a gbagharịcha anụcha ọgụ reality na-eche gị enwere ike ifu na ife ị na-agbagharị ị na-edifend self ị na-egbu onwe gị n'aka ọnụ na-eso okwu enwere ike ọ bụrụ ife a ya agbachu ugwu self maka onwe onye ga-akparịcha ebe a echi bịa ihe enyemaka ebe ihe enyemaka ọ chetara gị ihe gwara ya na gị jee nụkwa ị na-agba isi ọkwa gị Jizọs ruru ibu ya n'isi na akwa nka mee nka mmadụ ga-agwanwu ya nye gị ego ya ekene m tankio ịma ihe m mere nweta ya ijebe Jizọs tankio Jizọs ije nye testimoni iji enye testimoni na nyere gị mụnwa nyeziri gị ya gịnị ka m mere mma alọ nji abọ ọ gozie Okeke nye gị ikene m ịgọzie m abụ Jizọs n'ụsọ nye gị ikene m gọzie m mma adị hapịta na mgbe ị hapụrụ onyinye amara nyere gị jebe igba egwuru ịgbara Jizọs egwu mgbe echi n'ije ka Jizọs nye gị ọzọ ka anyị mara ma ọ Jizọs nyere gị ọ Jizọs kpataalụ m ya o nyere m onye destin mụ nwa mere onwe m afụgo m ihe ọ ga-rizọtụ na-eme ya nye mmadụ ekene onye ga-enye ekene ọ taa ka a na-eme ka ị malụ na o nwere goddess a na-celebrate so give honor to whom honor is due. It's just like celebrating the ground. Ị na-celebrate a na anyị na-atụpụrụ mmanya anyị tụpụrụ ya mmanya echi kọgheribe efu na mmiri echi kọgheribe ka efi ya na unu na-emechi ya one by one mbọsị unu na-celebrate nke unu on the Pentecost ka efu na-celebrate on Pentecost ọkwa fire just na ọkụ dakwasịra ndị a n'isi ọkwa ya ka unu ji wee fụ Holy Ghost o wee bụzie asị ndị day of Pentecost fire fall on me ị na-achọkwa ka fire fall on you unu ncha nwekpufukwa ebe a na-ele fuel fomachis unu echachi practice ya mana unu na-agbada na mmiri jee mee baptizim ị ka anọkwa na ụmụ ụlọ ụka ebe a hapụ imetụ mmiri aka just mee mmadụ baptizim inwe okwukwe ọ bụrụ na ị chọrọ ka imeru ya n'isi ụbọchị unu ga-eme Pentecost mụ ebe anụ ndị mmadụ ọkụ n'isi ka efu na ihe niile abụ mmadụ just tii ya na-eri ụlọ ọrụ one by one enwere natural one ka anyị na-eme mana ejuru ajụ na-akọ anyị ọnụ ihe anyị na-eme ka ị na-eme taa anyị na-agba Easter malụ no goddess ka ị na-enye ekene ruru ya taa for fertility sake for productivity sake. There shall be no barren among my people. Na onye ọbụla ga na-amịta mkpụrụ mbọsị ọbụla ị chọrọ i-celebrate ihe mịtara mkpụrụ na be ịda na ụmụ anụmanụ osisi ịkụrụ n'ala nne izoyere n'ala ji kọlụ n'ife niile a n'opulu ome na ometalụghị mkpụrụ niile na-enye ekene onye abụ ife a na-eme taa ndị obodo ahụ na-eme nke ha today. Goddess ka ọ bụ anị bụ nwaanyị mama Africa mama ahụ na-agwa gị okwu ya gị respect ya mama wumbu a wepụtara ahụ n'ụwa yọọ nwaanyị si ya ajịs na-akpọ ikpu anyhow ọhịa ka na-celebrate taa if you don't know. So whichever way say celebrate ya afụ na ya na nke gị dị special n'ofu ihe ahụ ka a na-eme. Ncheta bụ ncheta anyị na-echeta anyị ya everyday mgbosi ọbụla ikwu anyị sị anyị na Chukwu anyị na anị ahụ ka anyị na-ekwu okwu ya nya bụ Easter anyị na-celebrate taa ka efu na ọnwụ ihe dị iche before onye ọcha ji bịa ebe a ya emebe gị ihe niile ọ bịa ka ọrụ gị akọ m gosi gị about Satan. Anyị enwe ihe bụ Satan be anyị enwe Satan
onwekwana ihe ọbụla efuru be anyị ga-asị na ya bụ Satan. Ihe anyị na-enwere anyị enwere ya. O nwere anụmanụ bụ na ndị be anyị na-asịrị gị onye be anyị bịa kpọrọ gị afa animals na afa a na-akpụ ya n'Igbo. Ndị ọya kpọrọ gị bụ ndị ọfụrụ n'ala Igbo nke ọma enwere afa. O nwere ndị ya afụ n'obodo oyibo anyị na-enwere onwere afa. Dragon a na-akọrọ gị na Baịbụl dragon anyị nwere dragon be anyị enwe etu ọ dị ifunugo dragon enwe ihe ọ bụ. Mana ikwu okwu ogwumaga na anyị nwere ihe bụ ogwumaga. So otu anyị na-enwere dragon ka efe ị ga-akpụ ya na be anyị. Ịma na ịkpọkwu ya dragon ha efuzighị o chọbazi ihe ga-adịghị imebe imagination ihe ị ga-eji ya kwalifai ya ka efu na onwe ya gbasara ekwensu na Satan na ha na-aba abụ ofu. E nwekwara ya na-akpọ ya ekwensu na-aba. Ekwensu na-ebi n'ime ọnụ. Ọ bụrụ na ị mara ya ka m gwa gị ebe ekwensu mgbe ụfọdụ o nwere ife na-ebi n'ime ọ na-atụ ọnụ mgbe ụfọdụ ọ na-eji azụ aga. O nwere ya na-akpọ ọ na-eji azụ na-atụ ọnụ enwe ya abụrụ egwuregwu ụmụ nwa na ya afụsị ya na onwe nke anyị eji ọnụ fugide ọnụ efupụta ya ebe ọnụ ịrafịa owuru ike na-atụ ọnụ ọ n'ime ala ka ọ na-ebi. So dịtara onye ọcha na-achị kọwalụ ibe ya na-ebi n'ime ala ya ebi n'ime ọnụ ebe a n'ime ọnụ n'ebe a ka Satan ji ebi forever. Anyị akọ ndị enwe ọkụ ọgbọgbuo ya a na-akọrọ ya ahụ ka ịnwa nke bụ nke ekwensu abụrụ Satan bụbe ndị ọcha ka ha nwere ya according to their own story. Mgbe ọ bụ ikpurikpu bụ nke na-eri ya nwụrụ anwụ ọ bụghị ya ka a na-ebi naanị nkịtị a na-anọ n'ọnụ ya na-eji aka ya tụọ ọnụ na kpuru efu ya ọnụ ya na-atụsị onwe ka ọ na-epe mpe ị na-afụ ya ọnụ were nwaanyị na-eme onwe. So ihe niile onye ọcha bịa na-akụziri gị ọ nke ha na-eme na be ha ka ha bịa kụzielu ka i soro ha mebe ya does not mean na nke gị adịrọ mma. Inwe nke gị ha kwesịrị ịmụba nke gị na-ejelos nke gị nọ na nke gị ka power dị. They came from you, you didn't come from them. Nke nwa bụ nwaanyị onye ojii ka ị wee ghọta na gị bụ mother of creation. Anyị nwere ndị ọcha na be anyị ndị ịkpọrọ abino na be anyị. Ndị ọcha nwekwara abino. Ndị ọcha nwere abino nke anyị bụkwa onye ọcha ha nwa bụ nọkwa na saịdị nke due to climate nke ha ka skin ha ji dị na nwaanyị onye ojii nwere onye ọcha. Nwaanyị onye ojii ya amụta onye China complete onye China rigoro nwaanyị onye ojii ọmụe ya China. Hispanic rigoro onye ojii ọmụe ya Hispanic. Onye India taa onye ojii ọmụe ya onye India. Ihe ọbụla ị nyere ya onye gị ya back. Onye ojii na-eme ihe niile a. Onye ojii taa onye ọcha ọmụe ya onye ọcha nwee ike enwerighị onye ojii. Onye nwaanyị onye ọcha agaghị amụnata onye ojii. Ọ sị ụmụ nwoke 20 onye ojii wee spam ha the same time ọ ya ma onye ọcha. Ịghọta gị ya na so etu ha si eme nke ha abụghị ya eje na-amụ buru ya n'isi si na ọya bụ original. Onye bịara amụrụ from you onye si na ahụ pụta na-enye gị original. How possible is that? Onye si gị na ahụ pụta ma enye gị original kama ọ na-aghọrị gị aghọrị maka ọfụgo na enwe na ichetazi onye bụ out of duress ka iji kweta most of ihe ọ na-eme. Ekwetara ka nye gị nni ekweta a na-eme ya ruo taa. Ọkwa akwụkwọ nkịtị ka iji wee sacrifice ya life ka enye gị akwụkwọ ka iji sacrifice ya life nabazi obodo oyibo hapụ family gị ebe a since 20 years afro gị ha na-eyuzu all your skills na-eyuzu brain gị kịta ọ na-anụ ọkụ akwụgide gị ụgwọ akwụcha gị yuzucha your brain for them. Ịnatazie na nka ịnatazi oge ike gwugoro gị onwe ihe mebere kịta participate asị ya ka a daa abalị ka ịpụta ka agba ọsọ ka ịpụta ka eje zụọ aja n'obodo ihe nwere nke anya eme ịpụta na-azi nọrọ esi were egozi ka ije n'ike agwụna gị ha yuzuchago gị yuzuo. Afro m ndị jiri gbacha bọọlụ pụtakwa taa agụụ na-agụ ha na-aya ayụyo. Anyị fụrụ Taribo West na mgbe a na-eme ensas Taribo West ọ bụ ndị ọcha ka ọ gbara ezọs chapa ya niile wee nata.
na ndị doctors anyị ga-akwụ $5,000 fancha agbafusie n'aba Saudi erue yuzu brain extract ya ọ dures edebere agụụ ebe agụụ mereziri gị pụọ otu akwa ka ndị nna ha si emechi ya kpatara na today ọ na-adịghị ka ọ bụ nke ha na anya fụdat na your years of frustration ha frustrated the duress mere ka ị give up kwetazie na nke ha kịta ọ pụọ naghị na mind generations bịa kịta na chezi na otu a ka ọ dị ha wee na-anụ ọgụ ha na-anụ na-edifend ihe a na-amarụ ka onye ọcha na-atọ gị ụtọ ihe ọbụla bụzi nke ya bụ nọmba 1 onwe ihe a na-egosi gị ịda afụ the truth ma even though na ị na-akọsidakwa ya mana ọ ka na-afịa gị arụ it's just like onye nọ na South Africa, onye nọ na Italy, onye nọ na Turkey or Germany, some countries kịta ị na-ega anya fụ na nke bụ eziokwu bụ na ọnwa ezi ka ọ raghị ịgbakọ na many years ị nọrọ ọrụ nwere ka ọ raghị icheki ya fonu gị a mmadụ one ka na-akpọ gị ọ bụ na ada akpọzi gị ma that na ịdị ọzọ relevant onwe ụzọ onye need your services onwe onye na-akpọ na wepụtara m ihe ka ebe ị nọ na anọ m ebe dị na wepụtara m ihe at a point onwe ụzọ onye na-akpọ wepụtara ihe so ide enyezi ihe side nke ahụ etiena onwe ụzọ onye na-akpọ gị for solution ịgbaka mere ihe esi na onwe bụ onye kpọrọ for solution ị kwesịrị ịma na ịpụọ na ihe a na-eme ihe ọzọ ị need bụ ibugharị egwu ozugbo onye akpata akwụna akụọ na họteelụ for some time akwụna ebugharịa ojekwa ebe na ọ bụrụkwa ọtụ ọfụ o nwere ihe bụ reality service obodo enidi ọzịghị obodo a da agaziri gị gbada ịkanọ na-eme gịnị kedu ihe ị na-eme kedu ihe ọ dị ka ị ga-eme nwe in the next 5 years again ị na-emere this 10 years ị nọgo anọ kedu ife ị ka ya emenwu so ị na ebe a bụ wasting of time iwere oge a na-abụgharị egwu onwe ebe ị ga-enwetakwa onwe gị na wit ike ọfụ na ume ọfụ some people eche na onwere ihe eche some people ga-ego ntị afụ na onwekwara ihe mụtara ebe ya na-ejire na ha ga-enweta to tap into that your wealth of wisdom if ị mụtara ebe ya na isi ebe a alachaba oyi mmadụ na-abịa ịtọ nwere ike sigụ na ka emeka ego eme unu distributọ ndị indomi unu ekwechiri one corner efu sensi ga aba na ọ maka na ibugharịrị egwu under 3 years na-asị na abụ na ihe myself since na eke anago some people karịa emi amara ha ekwere eme ya today a na-akpọzi ndị mmadụ sị kpọba ndị Nnewi ka amara ka esi tinye ego ajụba onye ọ bụ a na-ajụzi okwu ekweghị okwukwu iwest go time too much nọrọ ebe a dị useless efuru na ụka enwe ihe ụka metara di ya ụka bụ jos ka aka akụkọ your own life bụ your own life ị kwesịrị ime onwe gị bụrụ mmadụ first bụrụgodo onye Igbo na onye Igbo ada ya ayịyọ onye Igbo na ebe ọ na-anya fụ na onwe ka o si dị o wee n'oge zọba onwe ya daalụ nwanne m Benson Chiegwu ọ sịrị ife anyị nwere bụ mmụọ ọjọọ na mmụọ ọma na ya enwe Satan ihe anyị nwere bụ mmụọ ọma na mmụọ ọjọọ ana mmụọ ọjọọ nọrọ around you ị ga-amụ ị ga-enwe the feeling negative vibes energy dị aṅa ọnọdụ ka sometimes ị na-afọsụ onwe gị ebe ị na-ebilọngụrụ o duru gị anya na vibe gị na onye a maachịrọ some people na-abịa na my program ibi odoga anyị na vibe mụ na ga abụrụ ofe ị nọrọ ebe a na-waste time wee na-anụ ọgụ ị kwesịrị ịpụ ọ bụ na Zion ije dị ya mana ịbịa ebe a fụdat na ife na anyị na-eflow ka ọ na the same parallel line ọ ga-aba anyị ọfụma some people ihe aba ajọ mmụọ o nwere some friends ga-abịa na ndụ odoga anyị dat na onye ya mgbe ọbụla gị na onye a nọ na ọghọdọ adakọrọ ụnụ mana ọ dị uto na ọ friend to friend gị ọ na-agụghị agụụ ka ị join na the clique ị na-agbadebe mbọ ka ị join na the clique ọ na-edoghị anyị dat na energy gị na ndị a abụghị ofu energy gị na ndị a abụghị ofu even that your friend ọ ga-ji ego maka na o ji ego ka iji afa ya onwe ka ịma ma onwe ya kopụ na ọ bụ your friend o nwere ka o si ada ayọ ya ayọ ife onye na-eji gị na ya maachị ịbanye ọ ife aba ajọ mmụọ nwee ga-abata na side gị ọ kpasa gị anya ebe ị na-achọ ka ị banye di ya ijebe ịṅụ nkwụ isoro ije di ya ebute ha na-esi ya na-akpọ ị na-aṅụ taịm ị kwesịrị ịnọ na-agba mbọ emecha echi si na onwere na-eme gị ajọ mmụọ nwere ajọ mmụọ bịa nọ gị nwa mmụọ gị agwagoghị ọ na-enye gị saịn n'oge anyị bụ ụmụ children of science and wonder ị kwesịrị iji n'oge kapchọ nna na-ekwesịrị m iso ndị a na ndị agbaba egwu fa n'oyawa ka ị chụbakwa ka isi achụ ọ bịa dọya ike moto ya nwoke banye
boy gị nwoke ha jee ụbọchị ịchọ ka gị nọ gị nwoke yiri pụọ gị nọ gị nwoke ayiri pụọ friend ya nwere ike na-efi na ị na-agbalị ọsọ ọ bụrụ na ị na-agbalị ọsọ mana ọma chụrụ ọlụ gị na ya ụna anọghọ na the same plan so rapịa ka ha jebe ma dị ga na-afa ya onwe gị di ya elu echi kpasa onwe gị anya ị na-ajụ n'onwe ajọ mmụọ a ọ bụrụ ekwensu ihe ekwensu na-eche ebe onye oji gbuo ewu onye apịagbu egosu ọbịa nke ya dị iche ọ dị iche na ajọ mmụọ ekwensu abụrụ ajọ mmụọ dị iche ezi mmụọ dị iche mmụọ ọma na mmụọ ọjọọ na-anọ n'ime some people o nwekwa onye ga-afụkwa gị asị mmụọ ọjọọ onwe onye ga-enekwa gị anya vibe gị na-eflo ka ịghọta ọfụrụ ajọ mmụọ nọ gị n'ime ọ pụọ ichelụ ndị nke gị ya ka nna gwa sị na anụmanụ niile na-aga n'ọwa ya stripes for stripes spots for spots edi na ayị aga hyena na ayị lion na sheep ada ayị ka you know the jet lion na hyena ada anọ mana ebe ị kwesịrị ịnọ hapụgodo ihe akara n'ụka ya ka anyị si sometimes pụtagodo di ya ka iche echiche ka mmadụ na o nwere nke ị na-anọ na mmụọ mgbe ọbụla ọ dịrọ mma ịnọ na mmadụ na ịka bụ mmadụ nọ na mmadụ ọ bụrụ oge ahụ na ị nọ na mmụọ anyị na-eme ihe mmụọ anyị na-eme mmadụ nke mmadụ nwere ihe ọ rịkwa ya na-ebu mmadụ ọ bụrụ onye ọbụla ka gị na ya ga-ayị dozi mmata ụdị ego nwere ọ bụrụ nwaanyị ọbụla ka gị na ya emeka ihe no matter how beautiful ọ dị o nwere onye ọcha ka ọ dị ka afa nwoke anụnwa onye black man ka this richest pastor enwe na America nke si na ya bụ onye be anyị ebe a na-akpụ ya kedu afa that black man pastor ahụ gbara agba ka abịa o nwere ife okwu ọ sị when some people walks out of your life it doesn't mean they are bad people. TD Jakes, my brother, thank you. It doesn't mean they are bad people. They are not meant to be with you. And everybody cannot be with you. Everybody can be with you. Well, some people who know my program for more than 5 years, they are here. They are not checking. You get that? Yeah. The vibes they flow. Fana food the thing. It word. But not when don't much on because the negativity didn't aside the fight too much. People who don't reason. They got another very well like that. And I've had the willing to die for hand on a defend. My bro no fact can they defend you. No just name but not on church. And when some people who got there bro distraction. I know what better on my button. Prison connection running like this. Sorry. I have a problem there. You solve go to the problem. If you don't solve it, it will persist. That's solved the problem, okay. So I urge our brothers, even I come boy, you couldn't even so quick for na sokia. Yes, Bible not say give work. Or if I had this river and your church in a play out. Now give work. Okukwe about the ability to accept things as if no as you not the way they are. Yet a fact, or proven. Because you need a collaboration when get the proven. But I would prefer
na agwam iji ife melo in my own time on nke ka dị fresh nke bụ that na enwe physical evidence to it, even though good na physical evidence, but at least all the commonly or something on your own is known. It's not something you believe, you know. So there are some men from my places that is talking about an Igbo who rose from nobody to somebody, which today you can use them to illustrate or to buttress a point. Look at Onyediona. He has no background. Go and check that he went to serve somebody in Nkwanewi for whole 6 years. When it was time for settlement, his boss couldn't settle him, and he was meant to serve another 2 years. After that, he was settled. Then he went to Lagos. He spent 5 years in Lagos. He migrated to Ibadan. That's where he stayed like 3 years and established here and there. The story is there. Use Wonya, Gwam no onye Igbo by, so that na agama mwebosi. And anything nemwero, like for example, we were told the importance of surname. Amaram why in the Ochaji where may insist na be that Ibrugodus or there your surname. Did you see that most of the times, if you were even in your passport, first name Aburo your surname, the rest Abrosia? How material like that? Were they stupid? They were not. It's for proper identification. Anybody can say I'm from here, but your fathers, your ancestors, let's see, Mimopal ancestor. So when you can't prove that, you burn the basics, you are not from here. You get one father. Your father were father. Thank you. And so your father was somebody, or your identity. Hamelogia, surname. Ndị a niile na column na Bible. Onwe nke nwe surname, none. Onwere nke nwe surname. Oga, onwere ife ị ga-abụ ịpụta eju onwe gị ajụjụ. Do you know? Are you aware that all the kings in Egypt, the whole kings, na afafa are there, their graves they are away today. Ndị nwụrụ before date Adam and Eve. Before Adam and Eve, because no trace date Adam and Eve. I don't know how many thousand years ago Adam and Eve will exist according to the Bible. The kings of pharaohs in ancient Egypt, all the pharaohs not today, their grave, their body, their bones never now. Ilu na pyramid of Egypt, if it's half a hand even there, half a hard there. Bad there, fun common every grave, you have here, and every grave, you have here. Ye afobo, Pharaoh, and Kefedio na, totem or tot most monka, a food date, Mbewa. If we have a historical fact, no, the dear. Manankegi, no name, no surname. Even the names in a line, Aburo a kind of name, Anaza na Middle East. Each tribe will have a Malofa. There is no way Igejijena, land of the Jews. In our Fadika Nathaniel, Matthew, Mark, Luke, John, Timothy, Andrew, Oga. Now what for you? Now what for you? Kerefina, what are you telling me? Andrew, moving in okay, Tedious. Tedious. Kedafania. Ebeke Nidia. Ebeke Nidia. I pray that for Jesus. See go see a bed in the ocean. See go see here. You had the Ajarobasia, Jero, Lucia for pilgrimage. Ina abiana agbocha aga ebe a ebiakwa na mmiri nke asị na mmiri aka nwaanyị abịa asa ahụ wee nwee onwe ya na ema asịrị ahụ asị na mmiri nke na mmiri nke abụ nka ebe aka a na-akọrọ una na-ebuka ego na-eje di anaghị ebube ego for pilgrimage apụta ụbọchị ofo ya asị ka emuvuo motion na house ka ebe ndị ibe niile na their president ma ife ọsị mba
sekopụkwa ọ ma na ebe a ka a ji ebuild economy. Onwe ihe ndị Israel nwe, onwe mkpụrụ ya, enwe mineral resources fa nwe, tu a UK nọ. So if you see na ebe ha si eri nri si mechie ya mba. Ọ dị connected to religion. Ya na religion ka obodo dị iche iche ji eri. Ya kpatara na onwe ka esi kee ya gọọmenti nwere power nke ya, nwee power nke religion nwe, because you can't take away religion from politics. Ha na-abụ na arụkọ religion na politics. They work hand in hand. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Achụpụ gọọmenti chụba agụ ka egbu danye n'aka religion akpọbata wee nọ ebe a wee saa agụ wee ritọpụ nke fọrọ afọ ịghọ zombi end ya na street. Otu aka chọọchị strip many people of their senses, strip their inheritance, their acquisitions. Some people are the only plot of land if I nwee hope. Some people bụ nwunye ha jiri lee the only motor ha nwere na Nigeria were ya sow seed. Ndị ile n'ụlọ ha wee sow seed. Ndị mere so many things. Religion riri ha nche niile. Taa ha agba aka. Nwoke jesi obodo oyibo nata gbara aka. Abụna pastor erikpu ọnụ ihe niile ọ sendịrị. Some pastors bụ ụmụ nwaanyị a ka ha ji eri. Ụmụ nwaanyị di ha na abroad. Jide ha n'ọrụ were ọgwụ kechisichaa ha, kechie gbachie na nke debe. Efusi ụmụ nwaanyị che na ha ji anya ha. Eji anya nwaanyị egbughị onye onye ga-egbu ya. Ihe niile tata afọ n'ụwa nwaanyị egbuo na just spend ya like that. Kechisi ụmụ nwaanyị bido ha na-ede aza pastọ ya kọl, ịma na onwezi ihe metere ya. Ka ihe pastọ ya na-akpọrọ ya na fon. Ọ na-akpọrọ ya gịnị? O ji ya nọmba Jizọs kpọọ onye. Ekwesịrị ka ọ na-akpọ gị na fon. Ị kwụsị ije ebe a. Ka ihe o ji nọmba gị eme. Ọ chịrị ekpere ime ọnụ nke gị emere mmechi. Ọ nụrụ ebe ahụ kpere communicants niile ekpere. Na Jesu Kristi nwere onye gwara ya sị ya na ya bụkwa man of authority, etu isi nwe authority. Na ya nwere religion, nwe battalion ya na-achị. Nke nọrọ ebe a kwuo okwu na di ya nwaanyị ga-adị mma. Ọkwa na ebe a kwuo okwu. Na ije na Bible o nyere gị instruction, so you speak the word and I will establish it. So why need I know ka ị na-akpọrọ nwunye mmadụ na phone? From there, daddy, ịkpọbịa daddy. Gịnị ka ihe gosiri n'igbe Christian? Thank you, Lisco Nwochia Dolly. Anyị ga na-agwa ya. Anyị ga na-agwa ha. Mmepe ụlọ ụka taa, ma na ụlọ ụka ka m nọrọ tọsa ụnụ ncha niile. Gwa ụnụ tọpụta ndị ekele agbụ ka ịpụta di ya na-akpa agwa ka mmadụ. Kedu ndị ga-eji welu dị only ka dịghị debere n'ụlọ sow seed? Ịma afụ dịghị tara wee gote nwa moto ahụ. Ịma okonuko. Ịma ihe okonuko. Welu moto as last hope ya ka ọ ya abụọ nata na moto bụ ife na-ekpuchi mmehie ndị mmadụ. So moto bụ ife na-ekpuchi mmehie bụ na ịkpata nwa ego. So moto ahụ ga-eme people ama your capacity. Onwe onye ma akpụkwu iyi n'ọkpụ, onwe onye ma akwa iyi, onwe onye ma oge ịbatara n'oge ịpụ. Ịbata n'ọrụ onwe gị, nobody knows ka isi eje ana. Oge iji ọkpa na-aga agbakọ ọrụ, nke ọ na-abazi keke, nke ọ na-abazi ọkada, nke o jizi ụkwụ aga. Ofu moto adịghị pakịrị, ofu mkpụrụ anya ji isi ụgwọ ka iji wee jee sow seed. Ma ọ bụ a na-ekpọrọ dịghị na fon, ọ na-akpa anya akpa. Ị na-eso seed, ọnọdụ seed bụ seed nke moto. Ịkpọ ọnya daddy, dịghị nkịtị ịkpọwa ya daddy. Ọ na-afọ ma gị kpọọ dịghị afịa. Ọ dị ka ahịcha na bubu. Chijioke enweghị isi na mmadụ. Chijioke abụrụ ọdụ mmadụ. Ya na atọmahụhụ ahịchachi ibido nke ya. Ọchị ahụ ọbụla onye kirikiri iri ya. Some women be etu a. O nwere ike moto ahụ a na-ego ka agro ML nwanne m ka ọ dịkwa ka a na-eme ọgbakọ na many years afụbeghị ya Nigeria 13 years 14 o jisi ike kechite ofu ML paaki ya ka ịka n'obi nwampi m ụzọ ọba ichirigo ki buruje egwu si ya n'isi olu seed ụta adịrị ọlụ ọ nke nwoke ka ụta dịrị. Yes, maka na nwa ka ihe je wure ji jedebe ya ebe ewu dị ị na-awe
ọ nọrọ n'ụlọ mgbe ide eneji ya ka ube ịnọbiri gbanata pastọ akpọ ya na fon anyị emebe ekpere from ekpere ifu ihe njisisi ekpezina na onwe onye kwesịrị ịda ama ihe ị na-ekpere ekpere na mkpagha anyị nche niile dị iche iche iru anyị dị iche iche otu aka mkpa anyị dị onye mara nke na-akpịa ọyọbachie ya ka ọ na-abịa ka ọ kpechitere gị ụmụnne ya n'one ka ọ kpepụtara ya bido ya kpepụta ụmụnne ya ga-abịa kpepụta gị gị nwa na mgbe ị na-ayọgharị ekpere ọnụ nke gị gedụ mmehie i mere ihe a separate you from Chukwu kedu mmehie i mehiere gịnị ka ị mere ihe a chi gị ama na anụ gbaghara gị chi gị ọnọkwa mgbe ị mere ihe a chi gị ọnọkwa mgbe ị mere ihe a ị na-emenye bụ ihe obi gị adịghị ya chi gị nọ n'ime mkpụrụ obi gị ọ ya bụ mmụọ gị mgbe ị chọrọ ime ihe anụnwa kwọsị gị emene ya mgbe ị chọ igbu mmadụ kwọsị gị egbu na mgbe ị na-achọ inye poizin ọkwa ị na-atụ ụjọ iche iti dị poizin n'anya ọ dịka onwe nene ị na-atụ ụjọ ma na ihe na-eme dị bad ịgba na-enwude gị ebe a na nke gị agwụna so chi gị na-agwa gị emene ya ije mee ya ịpụtazi ka ezi chi nke ị na-atụ ụjọ iji agwazi onye ọzọ ji ekpechite n'ọnụ si n'onwe gị sọrị gwa na onwe gị na disappoint gị onwe gị a na iche igwe onwe gị okwu ị nọrọ n'ime rum gị ọ bụrụ na ijele ụka ife aka ị kwesịrị ịgwa gị na ekpere ọbụla ị na-ekpe ebe a nọ n'ụlọ ka ị ga-ekpe ekpere otu ịbịa ebe a enwee bụ ndị ompa erichi agrimenti mmepe chọọchị nke m etu aka esi n'aka ya ndị ompa ya na-ebute nkwụ ebe a ụka m ya sọ gwogwo ịnata ebe a ka ị ala ka ịka ịbịa ịya agbazu aka ya mara aka ụkọ n'ụlọ ụka m ebe gbazu ọbụrụ nsewa ka ị na-esewa je ese nwanne isechi na ọ na spirit a na-anọ enwe obi aṅụrị enwere obi aṅụrị nwere osi ya ị na-ruo gị na chi gị alụọ na wafọ yi ka ihe ijeziri ị na-eje bụ ka ije nwee joy enweghị ihe ị na-abịa ebịa abatasịa n'ụlọ ụka ndị mama ahụ etu ya ka ha na-esi aga anyị amụtakwa ya n'aka na-agazi ya dịka asịrị onwere ya na-atụ ụjọ ebe a ijegidezie bịa ịkpa etu a ka ị ga-esi nọrọ anọkọtasị unu binie ọtọ unu ebinie jos ka ụmụ atụrụ anọkọtasị unu ka anyị kpeelụ Chineke a ga-emegide ka anyị kpeelụ Chineke more than 10 times ka anyị kpeelụ Chineke nke ndị Anglican anarị nke a na-ekpo m ka anyị kpeelụ Chineke o nwere onu ha ji ebie ọ dịka ikpe gị na Chineke amaghị Chineke nke pụrụ ime ife niile onye kele eluigwe n'ụwa onye na-ada atụ ụra atụ oke site na Jizọs Kraịst bụ onye nwanyị amen. Ekpere maka ndị nọ na nga ụmụ iyo Chineke ebe ọ bụ mmasị gị na ndị ụmụ iyo ga-abịa ime abalị ime na Senegal eji ha na Etiopia ụfọdụ nọ na Cambodia ụfọdụ nọ na Brazil anyị na-ekwu ka ịmapụta ya site na Jizọs Kraịst bụ onye nwanyị amen. anyị na-ekpe ekpere maka ndị Yahoo ndị FCC buru ebu Chineke nke ka m ya zaba gogo ka mee ka nnata Naijiria ya mepee chọọchị m biko otego anyị gwara ndị a wee nụ nwaanyị ha jụ anyị ga-aka ụka afọ isi onweghị mmemme anyị nwana eme alụsị ọbalị ọsọ ọbalị ya bụkwa n'ọsọ ọbara nọ na-abụ ndị a na-asụ asụsụ fa ị na-anụ ka nna akpọ anyanwụ ọsọ ọbara ka ị na-anụ ka nna akpọ anyanwụ ọsọ ọbara ọsọ ọbara abụ ọsọ ọbara ị na-anụ ndị ọgbọrụ na-akpọ ọsọmalị mana anyị na-akpọ ya ọsọmara anyị ọsọmara mana ndị a na-akpọ ya ọsọmalị ọsọ ọbalị anyị na ọsọ ọbara ọbara otele na be anyị ndị a na-akpọ ya ọbara tule ị na-aghọta azụ ọnụ anyị dị iche iche mbido ụka m ibe a niile ga ị ga-afụcha nụfa nche ebe ahụ ị ga-afụfa nche dị ya ka anyị gwa odibeje na ọ si n'ike iwu ọ bụ ka nduga nga
Yeah, we'll make a comment. First round chart. Also, Jesus said, if you have faith as little as mustard seed, you will say to the mountain, move. Is a command, not pray. If you point to make it, is a command. But you see the mountain move. Move will command. So which means you can command any problem anywhere. And to command, and akwado where command there. You can wait to the when I command the money be good. But I was eventually command the problem. Isi ga-akpakọ ọnụ, isi ga-akpakọ ọnụ, ekwado onwego nke ọma. Ọ bụ ihe esi ebe aja n'ụlọ ụka ja nọrọ a na-akụ gbada mkpamkpa pụrụbụpa yarị ya ba ya onye na-elidi nwere ike ọ mara mma nwaanyị ma onu ya atọ n'ụtọ akwa wiye ebe a ka eme maka fesi ya na-abịa ọlụ ka a na-esi iti ọbịaba ya ka ịbịa bụ ọba nke ya na ya kọmandị nwunye nwa. Every problem, I command you. Nke a bụ ị na-akpọtụrụ onwe gị obu problem. Arthritis wee ike ibido gị n'afọ ma ọ mozi pool. I command you. Every problem, rising and falling, my business, you must speak by fire, by force. Agaghị gbagharịta ya imepe anya zuo ike. Ịpụta n'ilo efu ndị na-ele yogurt ma ndị na-ele bottle water 100 naira 150 ihe egi ego. Ya da command nke a command. Owe ya command cha ka ịnara mmadụ 1 bottle water ka ya hapụ ekwu ya 150. Enwechara anyị na awụ n'ime ụlọ ka ịpụta n'ilo reality ehitie ego. Ọ bụ number of hours you spend ikpe ekpere. Cast you pray without cease is a lie. Onye kwesịrị ide ekpe ekpere gịnị ka ị na-ekpe? No prayers. If you no be the dichi command na-ebu nwa eze. As a prince able na obi nna gị you lay command ihe a na-eme ije na-ekpe ekpere ya bụ na-ebu nwa atụrụ. I pray thee, oh Father most gracious, may it please you today that you will do this for us, do that for us, ye need to do for us. Give us this day our daily bread. Give us this, provide this, give us, shelter us, protect us, lead us. Today we are going to Lagos. Father, we commit the body, the tire, the engine into your master care. Guide and protect us. Every power in the air, we cover the everywhere with the blood of Jesus. We say wherever any power coming to our send the Holy Ghost fire. You may see any na how mad gana na steering na. Obreje ya gba tramadol. But ana elo diri motor na agba tramadol na agbalisi isi. Ogbalicha bịa na steering na esi na ọpụ no ye accident. Ogoso ngi je kute blood niile dị n'Israel. Bịa wuo ya na motor aga-akpọja n'ụzọ. Motor aga-akpọja. Onwe ya ga-eme na ọkpọja. Onye na-anya isi adịrị ya mma. Onye ọ na-afụ bụ double. Ọfụ pavement self ọ dị aka bụ akwụkwọ nkịtị. Origori with speed motor asamasọt nyanwa ya ebu ụzọ nwụkobe onwe ya ebe a maka ọnwụgori n'oge. Oje gbuo ụmụazị bịara onwe ya. Ịkpọpụtakwa ihe niile a nene ha nche fụ na afa ha bidosiri ịda na Kenneth Christiana fụ na ndị emere baptizim na ha bụ Christians na Jizọs anụrụ ihe niile ekpere ichie. Ịgwazie m ihe kpetara na ekpere a ma o nwere ilu dị ebe a. Enwere ọrụ ilu dị ya enwe nke bụ reality nwee nke bụ akụkọ na-egwu. Reality bụ na onye chi na-azọ onwe ya. Nwoke na-azọ onwe ya efu na biznes ga na-eti ịzọba onwe gị n'oge ịzọba onwe gị na-azọ onwe gị. Ọ bụ expensive onwe expenses a ga-akpọ gị lachie ntị ịkpa. Ị na-ebuild ihe ị na-ebuild. Ị chọọ ndị na-enwe the same dream with you gị na ha na-abakọ isi. Ị na-eteke another dimension and as at that time ịzọbago onwe gị some friends ga-afụ ya na agbara ha ọsọ zọba onwe gị n'aka ndị a na those friends mean well with you or for you. Ndị a nọ go negative vibes ka atatuo gị aka ha fụ na ịchọ na ịka ha akọduo gị obi ka ị join kwakwa ha akụbazi asịrị ọ dịkwa o nwezi biznes o nweta kịta na-achọzi ịmago ha agbaziri mee na ọsọ ịchetakwa mgbe anyị chara anọkọ na-eme nke a na-akọ akụkọ
aka aka akabakwa iwe sympathize echigata azụ nekwa onye rugoro ebe ọ na-eje onye rugoro mụtara nekwa Lagos n'obodo oyibo nekwa Ọnịcha na village nekwa onye rugoro Lagos na-ehe dị obodo oyibo ọ nachigata na village ịnachigata ba Ọnịcha nekwa gị na village ọ bụrụ ụmụ ụka bụrụ ụmụ inu etu aka anyị na-eweta ya n'isi njedebe n'ụtụtụ a Okpokpo Chapulet Aburo Okpokpo Okwukwe were Chapulet gaa na okwukwe ga-adebe face reality nwanne m face reality ndị ji Easter na-emegharị anya ha na-agwa gị eziokwu ịbịa hi ya agwa gị na eke osuwedị iji tụ n'okwu agwaghị atụne ekwena ka life ga ịnọ gbanarị gị maka ọ na-agbanarị agbanarị ọ ga-atụgharịgide gị like this before you know it ọ gbanarị gị otu a moto si agbanarị mmadụ n'ọsọ nke na-anyakwa ya ị na-anya moto mana moto a na-agbanarị gị n'ọsọ ya odoghị anyị nọ na-agbanarị gị onye na-ada anya moto ama aghọta divan nne o nwere motosaịkụl ị ga-anọ n'elu enyi ya ọkụ efu na motosaịkụl a na-agbanarị gị n'ọsọ ị na-aghọkọ ya aghọkọ life si na-agbanarịa so many people ekwena ka o si na-agbagharịa gị face reality ọ gbanarị so many ladies today ha na-ebe akwa na ọ bụ na ha ama gị bụ nwa agbọghọbịa mmanụ ngwa ahịa ka ebe ị kwesịrị ịpịacha ngwa ahịa gị na-ekwugheri ekwugheri ị na-aka ụka kwụsịsị iyere ntị ị na-eyizi ezigbo akwa ọ mgbe ọbụla yiri gawn ka ị wee jee n'igwe nwụọ ka iru ebe ahụ ọsịsọ eche nwụ moto gbuo ha ọ na-emapụ blood of Jesus ka ị na-etiri mkpu mana eche ije n'igwe today na condition ị nọ mgbe ụmụ nwoke na-achọ ọgụ n'oge na-agbụ mgbe ka bụ ezigbo mmiri na kịta mmiri agụsịsị anaghị na kịta ka ị chetara ndị gị na ha gụkọrọ akwụkwọ mgbe ahụ ebe a ka anya gị dịzi ịma na ọ bụrụ etu a ka o si alụ n'ihe niile bụ taịm ka o ji alụ taịm nke ga ọ gaa na chukwekwuna ka ị nọgide n'obodo oyibo a ka ị so na ndị a ga-atụrụ ego ka ị na welu n'oge na-atụ ebe ifiksiri onwe gị ọ da agasị bụ na ọ da aga ibugharị ebugharị ọnọdụ adakwa ofu ebe ele mbe nwere ọgbọ a na-ebugharị street ka anyị nọ ọ sị abụrụ na-ebu medical doctor street ka ị na-agba onye ọbụla na field nke ya onye ọbụla na pit nke ya na-eme ihe ọ na-eme street abụghị ngị ji kwuru na street otu a nọ na my own street ka m na-achụ ya ebe a ọkọta ọkọnye n'ọnụ onye ọbụla na-achọ wee nke ya how to survive etu ụwa si debe anyị kịta so nke gị na-eme nwanne m ị na-anya fụ na ọ da aga ị na-enwe gị anya gbakọ ejigo cheki ọfụma ọ bụ na ọ da-eme ibugharịa ndị anyị aka akụkọ a akọ ya 2 months onye ọbụla ezu ike ifesie life gị ebe ọbụla ife onwe gị ifele emegị na ịnata Naijiria ifele emegị na ịchọ aka ịbịa chụgba iche na ndị nọ ebe a nwụsịgo ịbịakwa ibidokwa again ipik kwakwa soja no dey die ndụ abụ ndụ iji eme ya bụ na ịka bụ ụmụazị ị ka na-afụ French onwe ogo yiri onwe ezi onye bụ French nwa onwe ogo yiri igwe gị ama na-akụzi onwe ogo yiri igwe gị ama na-akụzi onwe ogo yiri French ị na-afụ onye ọbụla life achịgharịba onye ọbụla nobody go remember you again time will come when the life ga-ejide onye ọbụla n'ọrụ ihe niile akọrọ mgbe a na-eje obodo ndị kịta nnata lụọ nka mpịa nka apịa ị na-anya fụ na onwezidu none of your friends anyị ma mgbe aka gị na aka na-ekwu na phone ndị gị na-anwe commitment bụzi ndị ọfụ so ebe ọbụla ị nwetakwa onwe okịta ibiud kwakwa friends dị ya ibidokwa n'isi ihe ochie niile agabiga ihe ọbụla abụrụkwa ihe ọfụ ọhịa a na-achọ ka ịpụta n'ihe ọfụ ị na-achọ ka ị nachiga back to 2000 years ago ihe Jizọs kọrọ gị mgbe a ọ ga reality bụ 2023 obedient man you ifo na ndị asị na-ekwubegokwa okwu ọhịa ọfụ Chinefu na-emuvi na-aka akụkọ 2000 years ago na-eme ka ndị Chelsea ife ebe Chelsea na ọnụ ha anachi abagokwa na dia former thank you so much chukwu gozie ego nke na-celebrate ya ọfụma mụnwa na onwe mme nna kwado ka nje goro mmanya wee ṅụjaa na ihe tego daalụ na hinne ndị niile bịala ụka anyị taa ya ma alụ ụnụ mma dịka anyị na-abanye echi kapwa holidays dịka anyị banyere izu ụka ọvụ ya anyị na-ekwu obe arụ isi ike na ọdịmma ka anyị na-ayọ Chineke eji arụ isi ike waala anyị ọjị anaghị agọzi anyị dịka anyị so ndị a wee na-celebrate
Annie Obosta, the goddess of fertility. I got fertile in every area of our lives, in our businesses, in our academy, in our families, in our personal day-to-day activities. I got fear ọmụmụ, anyị ga-afịa mbawanye increment etu a ka ọ ga-adị na ndụ anyị. Otu anyị na-ekwu ya bụ ife anyị chọrọ anụ ọnya ga-eme na ndụ anyị. Anyị ga na-esi n'ike n'aba n'ike, njewa n'iru n'iru ka anyị ga na-eje. Enwe na-ama oke enwe bụ n'iru n'iru ka ọ na-ama, ọ da-amachi ya azụ. Ịga n'iru bụ ndụ, ịnachi ya azụ bụ ọnwụ. Anyị bụ ndị Igbo, ya ka anyị ji eme explore na-aga. Anyị si ebe anyị abanye ebe a sị ga ebe onye bụ na onye Igbo na-anọrọ ga-eje ya. Ife ọ pụtara na onye Igbo, anyị bidoro ya na mkpaji. Onye Igbo na-aga na-ediscover, na-aga na-ediscover. Ana nke ọbụla ọ kpatara ọ ya ewenaru ya ụlọ, nke ọbụla ọ kpatara o wenaruo ya ụlọ. Ya kpatara na osi ike asị nwoke gị chọọ nwaanyị debe ka ọ ya abụzi na-eme eburuzi ọkpata akụ, ya nwa bụrụ odozi akụ, ị na-akpata ọ na-edozi. Anyị wee sị ọ bụrụ na ijere ka ịkpa anya bụ ife anyị jere ife ọkpụkpa ma ewe ọkwara ụkpata, ị nachighatakwa azụ ebe mara ebe isi dapụ. Hapụ ego on spend wee gbaa flight jee, ndụgụ ka mkpa. Ị natakwa ị ga-akpatakwa ya ọzọ wee pụọ n'ife onye na-achọ ka ọ na-afụ. Ịkpọ ego flight mkpa, ịkpata ego flight. Ịkpọ ego nni mkpa, ịchụtaba ego nni. Ihe ọbụla bụ mkpa gị iwepụtara obi na ị ga-eme ya, unless ọ na ọ bụ mkpa gị. Ọ bụrụ nwaanyị bụ mkpa gị na-eji echụta nwaanyị taa, ị ga-achụta na-eji ịnụ nwaanyị taa nọọ ya bụ mkpa gị. Ego ya eji nụ nwaanyị ama akọ gị. Na problem anyị nwere bụ na onye ọbụla relax, onwe onye nwere focus, onwe onye nwere target, ya ka onye ọbụla ji nọrọ. So Chukwu nyere anyị aka, Chukwu gozie anyị, gozie anyị n'Eke, gozie anyị n'Orie, gozie anyị n'Afọ, gozie anyị na Nkwọ, n'afịa naanị ụbọchị naanị Igbo ji biri. Otu anyị si gaa ofe otu a ka ọ ga-adị. Nekwa anyị na Chukwu, nekwa anyị na Nio. Ị na-ekwu okwu nnụnụ a na-akpọ pidgin. Anyị enwebụa pidgin na be anyị. Ewebatara pidgin ewebata. Ihe anyị nwere bụ nduru nke ha kpọrọ dove. Ife anyị nwebe anyị bụ dove, anyị enwero pidgin bụ foreign, ewebatara ewebata. Otu isi ma na-enwe pitbull abụrụ anyị nwe ya, abụọkwuru natural, all cross breeding ka eji nweta nwe ya. So there are some certain things na adọrọba anyị we can't tell you about it. Chinonso Jongo anyị nwere pidgin be anyị, ya bụ na onwe afa na onu ebe anyị. Ya nwe bụ nduru, anyị nwe pidgin. So pidgin dị ka nduru ndị ọcha, maka obodo ọbụla nwere nke ha. Nduru dị ka pidgin a dị ka nduru akaba anyị, nke a bụrụ nke ndị ọcha. So ọ bụ ka o si wee dị. Anyị nwe pidgin be anyị na pidgin afọ English, ọ ndị English nwe ha nwee nwekwu nduru nke anyị. Enwere ụdị ha nwe from obodo to obodo nwere ife ha na-enwe. Thank you, my brother. First round.